Kalisia dike no ozi nnekwu mmadụ nnekwu mmanwụ ego mkpụlụ onye obodo eze na-anụzikwa egwu ozikwa dike mmanwụ na-echi onwe ọgịlịga oluo na olu ewe na-agwa obodo mụlọ si obodo shedokwe ntị Ofu Base of Africa nọ n'obodo a na-ime tiri ibe egwu mmanwụ pụlụ ogbe niile na-ekiri n'isi kwelu gọdị ya mma n'isi odumodu mmanwụ na-eti onwe mmanwụ pụlụ obodi walọsọ mbọchasị ibe nne mmanwụ ji aka mmanwụ n'isi enye na-ezoro ezo n'ọbịa manya bụ enyi jezibili n'isi jele ma gwọ niile ma leke nwọbịa manya bụ eke jelibili n'isi jele ijele bule enyi buleke nwọbịa mmanwụ ntili obodo dike no egwu ni mmanwụ ji aka mmanwụ oziru dike na anyụ mma nkọ monye dịka mmanwụ na-eburu mmanwụ n'isi onye a na-asọla anya dike mezina mkpọtụ mụ ya emene mmanwụ eme ngana onye ji malụ obodo dike mezina ngana sunu emezina ngana eme onye eme mmanwụ idu ndeli mmanwụ na-eji onwe keduzi ni onye obodo eze dogu nwanne ọgwali nwanne m na-abaghị international ma mbilịgba mara na ndị eli na-atụ egwu agịlịga bịa kenelio na mmanwụ bịalụbeghị onye kpalụ mmanwụ ebe nwere isi abụlo isi kote bụ ọgbakasị anyị isi ikwikwị adebe na nkịtị egwu odumodu adeti na nkịtị egwu obodo ijale mmanwụ mgbele mbandị ike na mmanwụ ọbụla bụ na wa n'obodo isi kwelu gị egbulu gị onye oje egwu na mmanwụ obodo ijale mmanwụ mgbele mbandị ike na mmanwụ ọbụla bụ na wa n'obodo isi kwelu gị egbulu gị onye oje egwu na mmanwụ injinia Ezichukwu Onuorah Donzinny bụ Ofu Mmanwu mmanwụ nwanne m na be international Donziny na lọmanị ọgịlịga nwanne m n'iburu kwa ya aka igwe Donziny n'ala obodo ibe
Inshallah. Onye dịka onye bụ ọzọ kalaba ọkwa mmanwụ agịlịga mmanwụ na-agba international. Obodo amasịgo n'ọbekọbe ebe amasịgo na anụ a na-akwapụrụ ike shadechagwu ebube na-eche nwa agwụ nche o isi nnetu ga-etu awụ mme ma mgbe eji ezie n'igburu kwa ya ka elulu m kwudo ọgbe General Junior na ngabasị ezuokareli atụtụ ngega nene maka areli a na-eliru onwe ebe ahụ ya bụ ezigbo oyi Donziny dịka mmanwụ pụta ogbodi awalọsọ mmanwụ ọbe General Junior obekọbe bụ ogu mmanwụ onye dịka anya bụ ọsọ ka afọ ogiliga dịka n'eshia ego nwe kpọrọ na mganabigo ndị ọma kalịsịa ndị ọma kalịsịa n'nso ilegwu na-echibe udogwu adụbụ young chief ọnọdụ ugo ibe na nwoke ji akwado ọfụma n'ọnọdụ ga-adụ ebe mma n'ịmana ugo ga-ejirila eze nwanne m n'ala obodo gbogbo karịsịa egwu n'ike nze kwesị ọzọba don cash money igiligo ọgaranya inekede bob zero doctor Ikechukwu ọbaba akụkwesịrị odogwu enyi igiligo akụkwesịrị odogwu kasi n'ụdọbokoye yọyọ bụ ofu mmanwụ ọkwa n'ofu mmanwụ kọbọ Ikechukwu na-ekwe destri akụchie na ndeze na ogiriga wali ojebe obodo gbogbo Isabelito dogo Samuel Ndumaka n'ụkwa n'ogu mmanwụ Tony Super Cabo Ezupa Naija bụ ogu mmanwụ ilụlụ ọdọchụ ụgbọaliali nwekilibe mmanwụ ka mmanwụ Ugojuleju nyambulugo white ọdịgirigi Nnamdi Otikokwu agwa Ugo white bụ obu mmanwụ kọbọ Azụbike Njeso
malende babo ọnọdụ kọmọ mbala no wili mmana me mụlụ nwa ka nwa ma wili nọnụ no meli onye jeleje o ma nyamosele na lu nwa kaleseleba ọnọdụ kọmọ mbala no keduzi dịka mmanwụ pụla bakwalụ na mmanwụ pụlụ ogbe niile na-ekili na Bazelives etiego ego malia mmanwụ anyị pụta obodo atọ nọ na nkili o maka mmanwụ pụlụ obodo niile kwa ya ka onye ka ndeze Sika Empire bụ mmanwụ Nnamdi Ọhụba Classic Natics bụ mmanwụ gobo Injinia Edwin Emeka Omeka bụ mmanwụ Solomon Edezuno Manda Investment Igilige mmanwụ kalele allotment na Kenya ejike si Olisa ijike kwando bụ magobo na ọgbanyeliga Latin na shillings ikwete dekwe ngozi na okeke dibige na-eji mmanwụ shuksun na rokani too nice kwanụ mmanwụ kọbụ ndị ka mmanwụ na-eburu mmanwụ n'isi mmanwụ kọbụ ịma na super black so na mmanwụ na-eplova mmadụ kedu win super mmanwụ kalịsịa super Bago
ya bụ Dikones Felicia Ezinne n'ime Chukwu anabago anọrọzi ya Nne Gọvanọ anabago ife ọmụmelụ ụwa dịrọkwa mma o jebego obodo Chukwu mama anabago ihe na nwunye m ụwa jọka anịmakwaribe Nemezuko mama dimka nabago Nemezuko udalo nwiho nwako anabago bodo Chukwu anabago bodo Chukwu onye na-abụ zuru ike Ezichukwu Donziny achọbago onye mụlịa Buni na Gọvanọ achọbago onye bụ nne ya ọ nọrọzi ya Nọstinus Ezichukwu Onuorah Osodieme akụọ ahụ bulu nne rie nọdịrịa mma n'obi ezigbo nwanyị ebe si na anyị nwekpọbazianụ mụ na chi kasị ofu nwanne mụ na chi Okoye Kedechukwu Okoye Ezinne dịgodebego iwe ndadị nne jela nọrọzịa Okenechukwu Chidobi Ezichukwu Onuorah Mudu CEO Vice Model na South Africa ka nne ya jebelive orianakwa na nne ya oli akwa nabago mama nọrọzi ya Nnamdi Onuorah Uleyanki Ike Norman Dibezie anyị nwere onye jọ na mokwu Shambas Barista Basil onye jọ na Onuorah mana avọ mụlọ ọmụmụ anabago avọ n'imụlọ odogwu ọ nọrọzi ya nwaanyị ji bụrụ odogwu nwoke ọdụrụ nwaanyị mụrụ nwoke bụ odogwu aka nwaanyị ji dị otulo dị n'ọmago na nwaanyị ji nnekwute isi onye nọmalekwe Onuorah ka na-akwaribe Chief Edwin Onuorah ibe okenye na-akwali onye chọrọ ya Pastor Joseph Onuorah Donjust Properties Apostle Excellence Onuorah onye kwelu Peter Onuorah Esquire ibe nwumelu ụwa jọka nwa obodo nne mụlụ odogwu Ibezie Chikelu Onuorah German machine eya nwumelu ụwa jọka nwumeli jenazọ Ego Koya Onuorah Adakoya Onuorah okupolu nne ya ma ọ dịrọ ya mma onwedulu gogo si edu Dibezie Chikelu ụwa Olisa
ego ụwa nabazi ahụ ya n'alụ ga-abịa ọzọ ọ na-abago obodo